Are you a herbalist? Yeah, thank you for that question. The truth of the matter, to answer your question straight, is yes. My grandfather, who is my reincarnator, who happens to be um, a herbalist and also title holder. So anything Basara house, then I'm my lineage. And here Basalo herbs, healing, bo born at church, my family. So and then the madam years back, ma, anyị na ihe gbasara mgbọrọgwụ na mkpa ahịhịa anyị ejiri egwu egwu but asị oh no anyị anara show ihe anyị na-eme na social media maọbụ na eziokwu tv because na anyị believe na onwere ọdịrọ necessary mana ndị makwa n'ụma ndị Chineke sigoro n'aka anyị jiri mgbọrọgwụ na mkpa ahịhịa wee gbanwee ọnọdụ ha. Daalụ.